Ọ bụ n'oge ngosipụta aṅụrị mmekọrịta nwanne na nwanne ya na ịkwalite udo na agamnihu dịka ndị ụmụagụ iyi dị n'Ụmụzọcha Village nke Ọka na kansụl ime obodo Ọka South na steeti a doziri esemokwu tagoro ọjị n'etiti ha ma meribe nlọghachi nke ịdịkọ n'otu na agamnihu. Amaka Ọnwụzulike ga-akọtọpụ akụkọ a. Ya bụ okwu nke bidoro 13 bụ nke mere na ụmụ nwanyị na ndị ọzọ dị iche iche bụzi ndị na-agara onwe ha na-emekwazi ihe na nke onwe, ebe otu nwa ha nwoke bụ Chief Abuchi Ata, onye wubere Abu Foundation, onye edoyitekwara n'ọkwa dịka onye World Peace Ambassador, dọnyere onye na-elekọta Agụnabọ Ụmụzọcha bụ Chief Igbonekwu Ezeọra ukwu ha wee gaa n'iru wee weta udo tọrọ atọ na ya bụ obodo. Mgbe ọ na-agwazi ndị nta akụkọ okwu ka Chief Abu Ata kpararịrị si na ya bụ esemokwu bụ nke meminara ihe ha kwesịrị iweta n'10 ahụ gara aga, ma sịkwazịa na ya agaghị adoite n'ọkwa World Peace Ambassador be ha abụrụ nke dị n'esemokwu. Nọọ ya mere ya ji wee gbaa mbọ ịhụ na enwere udo ka ha mekọrịtawa ọnụ. Okwu na ya emeje gị ọdụmma ekwugo n'okwu ego ewetala ego mere niile lokwechichi wee dụmma chịkọba niile onye chita dị dụmma dụrụ ya mma ya bidogoli ya n'ichi nọ na famili ekiwe dụmma aghazi ga na-abata. N'okwu nke ha dị iche iche ka ya bụ onye na-eledo Agụnabọ Ụmụzọcha bụ Chief Ezeọra na onye adoitere n'ọkwa dịka prezidenti ndị Unyom Ụmụagụiyi Ụmụzọcha bụ Ọkammụta Nonye Ifediora Okeke na otu nwoke eji okwu ya agba izu na ya bụ obodo bụ Chief Christopher Ata kwupụtara n'ezie na ịdịkọ n'otu na imekọrịta bụ nke magburu onwe ya, ebe udo na ọganiru na-achị bụkwa ebe ha ga-anọnyezi, ma too ya bụ agadaga nwoke bụ Chief Ata maka ikwe ka Chineke were ya wee weta udo n'obodo ha. Abụ m Amaka Ọnwụzulike maka akụkọ ụwa ABS.